Igbo ndị ọma Chineke kere chọọ mma ekene mụrụ n'ụbọchị nke taata biko na asị m nke onye chenya zere n'ụbọchị nke taa biko ka ị nọ na-ene na ya sị m udo dịrị nwoke udo dịrị nwaanyị maka na asị na okorotoro etoghị eto wara ọgọdọ n'ikuku buli ya na oyi ebulu ya na ọgọdọ wee gaba na okwu ajụ bịakwa m ụbọchị nke taa bụ okwu n'elu Igbo nni na-ahụ ebe anyị na-apụta sị na mmadụ bụ osu na ya na ndị ahụ enweghọ ya na ndị obodo enweghọ mmekọ. Anaghị ihe bụ ihe mwute na ụwa anyị nọ kịta na ọka nwe ndị ka na-practice datin a na-akpọ osu onye ọbụla mụ maka na onye ọbụla asị na ọ bụ osu na nwere onye na ya na-abụ na-emekọ ihe. So akụkọ anọ wee bụrụ akụkọ nwa be Pericoma ọ sị na o nwere nwatakịrị dị na-abịalụ o wee dibịa wali abịagide mgbe dibịa zere oluzie mgbọsa aya agba nkwụ mago ka ha tụwa nkwụ n'ọnụ mmụọ ka amakwa na yes na nwatakịrị adịgo officially married maka ma once exchange ha na bride price na mmanya alụmdi na nwunye ebidokwana. Mpa nke nwaanyị wee jụ si na nke nwoke bụ osu for that reason na nwa nwaanyị ama nnọ ya. So achọrọ m ka unu gee vidiyo anụ ntị ka unu ghọta ka o si wee kọwaa ihe bụ osu, ka o si wee kọwakwa mgbe osu na-ewu maka na ọgbara ọfọ bịaziri wee kpuchapụ nya bụ alụsị ahụ ndị mmadụ na-eje akọmiti onwe ha tụ na-asị na ha bụ osu ma ndị anyị abịaba tụọ na alụsị sị na ha bụ osu. So as long as na-emebigo datin na onye ahụ abụrụzi osu ọ na-aghọta maka na ndị ya pụta n'aka na practice osu na onwe ha dịka osu na ndị Igbo anyị na as long as na ịbụ onye Igbo gị na nwanne gị nwoke ma gị na nwanne gị nwaanyị bụkwa n'ofu. Ngwanụnụ solonu mma ịmụnye njem a ununu ihe nwa be Pericoma bụ na vidiyo nke nwa n'ụbọchị nkịta. Anya bụ vidiyo bụ ivi ya amụta ezigbo ihe na ya biko ị na-enecha anyị kaba arụ sọskraịbụ ụlọ anyị gbela notifikeshọn gị ka isola anyị na-enweta notifikeshọn mgbe ọbụla anyị post vidiyo ọfụ. Nke kachasị mkpa wee bụrụ biko share like this video ka ndị ọzọ solukwa gị na-afụ ihe na-afụ n'efere mba ụwa. Ekenekwa m onye ọbụla na-asị na ọ ya dịrị Igbo niile mma ka anyị nwee mgbe ọzọ. Igbo kwezuonu ndebe ya mụ afọ Pericoma nwata to nna ngada nna ya geron m tiri ọ na-eme oke ekwekọ obodo anga ntị ndị mmadụ ajụ ya na-akụ maka gịnị ka ekwekọ akụrụ maka na ọ na-eme ekwekọta ma agba otu anụ tụrụ ndebe aka nkọrụ na akọ na-akọ ka eji agba ma were ya na-amụta ihe n'obodo. Igbo mụrụ nzem ọzọ agbọghọ ndị di ya bịara ịnụrụ ka nna ya bụrụ udu mmanya ndị ọgọ ji wee bịa tiwa ya n'ike chụpụ ndị ọgọ n'iro na-ekwu na ha wee osu na osu arụsị agaghị anụ nwa ya. Ndebe anya ọkwa n'ihe anya mmiri ya mere agbọghọ di na-abịara ka ya bụ oke ada nna ya ji wee were iwe na ọnụma bere arịrị chọta m n'ihu ndị mmụọ. Ọ kọbara m ka ihe si kwụrụ na ajụ m eze mmụọ wee nwere ihe ya eme n'elu ụwa ka nna ya kweta ka ya nwa okorobịa n'ụwa ya n'ihi na ya hụrụ ya n'anya nke ukwuu. Na nna Igbo ndebe anyị nna m gwara m na achọba ahụ anaghị akọ na akpa dibịa na dibịa na ọwa tupu a na-ahụ mmụọ na dibịa bụrụ oji na ọ na-ahụ ndị mmụọ anya o ji eme ochie dibịa chụọ aja ọ dịka onye mmụọ nọ na nni n'ọnụ. Ndebe anyị ọkwa n'ihi ihe a mere ya nwa ada ka m ji bụrụ ụgbọ afọ m kwụọ n'ala jụba ndị mbụ na ndị egede ajụjụ. Mgbe mụrụ nzem ọzọ wee bụ ụzọ jụba ndị mmụọ ihe a na-akpọ osu maka na nna m gwara m na ọ na-eme amara ha ọya ewee mara ọgwụ eji agwọ ya. Mgbe mụrụ nzem ọzọ onye ajụjụ anaghị ehụ n'ụzọ ndị mbụ na ndị egede wee kọwara m akụkọ. Ndebe anyị na ya ka ndị nna nna anyị ha nọwa na-agwa m na eziokwu na ndị a na-akpọ osu bụ ndị a gọrọ arụsị n'obodo mgbe gboo. Ha na-agwa m na eziokwu na ya bụ akụkọ bụ akụkọ gbara ahụ wee tọọ nwa na o mere mgbe ezi na-aga n'ukwu ụkwa mgbe enuwa anọ ọsa. Igbo nwụrụ nzem ọzọ ọkwa ya bụ akụkọ ndị okenye mmụọ bido kọwara m ka ha nọ na-eme ka m ghọta ka esi awụ osu n'obodo. Ọ na-agwa m n'eziokwu na mgbe gboo na e nwere mgbe eji mmadụ were achụ aja na ndị ahụ ejiri chụrụ arụsị aja na ndụ n'ọkwa na ha ka a na-akpọ osu n'obodo
na ndị ahụ na ha wụ prọpati arụsị. N'eziokwu eziokwu ndị be anyị, ha wụ ndị okenye mmụọ na-eme ka o doo m anya na enwekwara ọtụtụ ndị achụpụrụ achụpụ n'obodo agbana n'okwu arụsị na ndị ahụ na o sokwenụ n'osu. N'eziokwu eziokwu na mgbe gboo ahụ na e nwere ndị gbawara ọsọ agha wee gbakwuche n'okwu arụsị ka arụsị chekwaba ha. Otu a ka ha si wee ghọrọ prọpati arụsị. A na-akọkwara m n'ezie na mgbe gboo mgbe a na-agba mgbere mmadụ oyibo kpọrọ slave trade na e nwere ọtụtụ ndị a chọrọ ire n'ohu n'obodo agbana n'okwu arụsị ka arụsị chekwaba ha n'ihi na a na-eze arụsị eze na a na-asọ arụsị asọ. Otu a ka ndị ahụ si wee wụrụ osu wụrụ ụmụ arụsị wụrụ ụmụ ndị mmụọ. Igbo mụrụ ụzọ m ọzọ ọkwa nna nkata ka ndị mbụ na ndị egede nọ na-eme ka o doo m anya na eziokwu eziokwu na ihe eji ezekwanụ ndị eze n'obodo bụ maka na ihe ọwụ na imetere ha na arụsị nwe ha ya abịa ọgụ maka na o doro obodo anya na eziokwu eziokwu na ewu arụsị na-ewu ndị mmụọ ka ọwụ na onye ọbụla gburu ya wee ewu na okotegwa ọgụ ya na ndị mmụọ. N'eziokwu eziokwu ndị be anyị gụcha nnụ ntị unu ka nke ọrụ unu akọkwa nna m si na-anụta akara eze ka eze ji si na agwọrọ ntị anụmanụ na eze agwọ ntị anụmanụ agwọ. Ndị be anyị ọkwa n'otu ụgbọ afọ a ka ndị mmụọ nọ na-agwa m n'ezie na agbara ọhụrụ anyị a na-emebisie na arụsị a niile a gọrọ ndị mmadụ. Ha na-eme ka nghọta n'ezie na enwezi ihe dị ka osu na agbara ọhụrụ a. Igbo mụrụ ụzọ m ọzọ ha ghọta n'ezie na ụbọchị emebiri ya wa arụsị ka emebiri agbamndụ jikọrọ ndị a gọrọ ya na ya na-abụ. N'eziokwu eziokwu na onye ọbụla kpọziri ibi osu na agbara ọhụrụ a na o kwuru arụ n'ọnụ na ọ ya akpụ arụ n'ala Igbo. Igbo mụrụ ụzọ m ọzọ kwana ihe m gbatara n'afa ka m jiri gwawa ezi nna mụrụ ya wa agbọghọ dị na-abịara nkọtara ya n'ezie ọ sị na ihe mụ dibịa gbara n'afa na ọ dịghị mgbagha na dibịa na-atụpụ a n'ahụ mmụọ na iji wa n'ọkwa n'ikwu amaghị ibe ezie na ya ka ọ nọ wee ka ada ya nwaanyị di ndo wee chi ya na ezinụlọ ya. Na ya ka ndị mbụ na ndị egere nọ wee gwazie m n'ezie na nji egwu Igbo na mmadụ na ibie we ofu na Ọchukwu kere ụwa kere mmadụ niile na onye ọbụla were mmadụ ibie dịka o si wee were onwe ya. N'eziokwu eziokwu na ụtọ ụwa na ọkwa na mmadụ na ibie. N'eziokwu eziokwu Igbo mụrụ ụzọ m ọzọ gụchaa nụnụ ntị unu. Nna m gwara m n'ezie m ozizi ezi obodo na nje ezie ya wee oke mba ma sị m gwa ajụpụta obodo n'isi na mebune na okwu na ụka dị n'ime ya. Na-agwụ n'ezie na ntị ya anụ ihe akwụkwọ anụmanụ ha ka okpu ata na iji wara ọkwa na-atọ ọrụ ọmara tọrọ ofe ka ofe isi n'ọhịa. Bụ ndị be anyị n'eziokwu eziokwu ka m na-akọrọ unu enwe ka mmadụ ya esi bekarịa kwa onye nwụrụ n'obodo ọ dị ka ya gburu anyị ma bịakene ka nnawa n'ime osimiri ebe nsi ebi ụwa na ebe nsi ebi eteka ihe ya agbakwa n'ụzọ erika ọ dị ka dibịa okorobịa Jọọjị agba afa were ụba akwara ka iduru m jebe. Ọhaneze ndị Igbo ekene m unu biko ka ebe ọbụla unu na-ene na ya sị m udo dịlụ onye ọbụla ka isi na-enekwa na vidiyo na-enecha ya sị m na ihe ọma ya abịala gị biko na kaba arụ na-eso anyị na chanel anyị kaba arụ na sọskraịbụ kaba arụ na-eshi ya vidiyo anyị ka isi na-enecha ya maka na ya bụ vidiyo anyị tiri anyị iti ya ka anyị si weta ya eti ihe eti anyị wepụrụ ewepụ. Ọ bụ ihe ọma bụ na anyị na-akụziri Igbo ihe na chanel a ka Igbo wee mụtakwanụ. Mana ọ na-aga awute m na ụfọdụ ndị na-eche ha na ha ada amụta ebe mmadụ kara obi wee kwado ajụ ihe dibịa na-eme na dibịa na-eli ego ndị mmadụ bịa buwa agha si na na-achọ ikpochapụ omenala Igbo. O nwere ndị na-ekpochapụ omenala Igbo nọ asị onye nwanne nwoke na-agba ajụ egwu n'ọhịa na ihe ele ya na-eme nwanne nwoke ebe ọ nọ mgbe ọbụla ọ na-enene nwanne ka ọ na-agba egwu n'ahịa wee sị biko Igbo bụ Igbo ka anyị were eziokwu eji wee mara anyị wee na-aga maka na asụkwa nnọọ eziokwu bụ ndụ nke nekwa ma onye ọbụla na-asị ka ọ dịrị Igbo niile mma ka anyị nwee nọ mgbe ọzọ.